Eklekweno. Yeah. Eklekweno. Yeah. Eklekweno. Yeah. Ayama suhojene. Hamare biela nubo ayama. Bejiene tagona tabona mbo ayama. Bejiene tagona tabona mbo. Aigaro mano kanakiri akrosa ha. Ndika gakweno yokandi nene ayama suhojene. Hamare biela nubo ayamu mudumano gare wana lenkawa. Ayamu mudumano gare wana lenkawa. Anyị mụba na-eto ịga obi mmiri anyị gara okwu nwụbara ihe anyị hụrụ bụrụ anya mmekwe na ọyọ ha ụmụ abalị ekpole ya ọnụ anya mma suhojene ha mara ebiela n'ụgbọ anya mma ndị m ji ata kele na agbara ha Aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma. ụlọ mbeke ele na agbara ha Aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma. ya mazụ ụwa ele na agbara ike anyị Aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma. ndị na-ebogwe ele na agbara ha Aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma. eji ihe na-ete agụ na ọtọgbọla mgbụ Aya mma bejiyele tago na tabole mgbo agara ụmụanụ na-elele okwuchahụ ndị nkụke kwe na ya ka ndị na-elele aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma. eji ihe na-ete agụ na ọtọgbọla mgbụ Aya mma bejiyele tago na tabole mgbo agara ụmụanụ na-elele okwuchahụ ndị nkụke kwe na ya ka ndị na-elele aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma. Odu mmanụ garịwa na alịkawa Aya mma ụmụdo mmanụ ka yawa n'ala nkawa o nwanne mbele etiti ihe n'obi mmiri o anyara ụmụ nwoke wee ihe hụrụ bụrụ ekwe na ọyọ ha ụmụ abalị ekwere ya ọnụ aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma. Odu mmanụ garịwa na alịkawa o Aya mma ụmụdo mmanụ ka yawa n'ala nkawa o nwanne mbele etiti ihe n'obi mmiri o anyara ụmụ nwoke wee ihe hụrụ bụrụ ekwe na ọyọ ha ụmụ abalị ekwere ya ọnụ aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma. Hotolo Aya mma. nwanne otolo Aya mma. ndị njata kele na amara ha Aya mma. elu kogbe ndị ọma njem ọnụ Aya mma. aga m esoro ibe mkpọrọ nwoke na-ekum Aya mma. ele na amara ha Aya mma. ọkafọ na-aga ele na amara ha Aya mma. ụdụrụ isi mbụ ele na amara ha Aya mma. ele mazụ ụwa ele na amara ya Aya mma. ihe na-ebu ogwe na ele ihe mere onwe m Aya mma. amara ike m Aya mma. ele na amara ha Aya mma. eji ihe na-ete agụ na ọtagbuola ngwụ Aya mma. Bejiyele tago na tabole ngo agara ụmụanụ na-elele ogochahụ ndị nkụme ekwe na ọyọ ka ndị na-elele aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma. eji ihe na-ete agụ na ọtagbuola ngwụ Aya mma. Bejiyele tago na tabole ngo agara ụmụanụ na-elele ogochahụ ndị nkụme ekwe na ọyọ ka ndị na-elele aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma. odu mmanụ garịwa na alịkawa o Aya mma ụmụrụ mmanụ ka yawa n'ala nkawa o nwanne mbede etiti ihe n'obi mmiri o anyara ụmụ nwoke nwee ihe hụrụ bụrụ ekwe na ọyọ ha ụmụ abalị ekwere ya ọnụ aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma. odu mmanụ garịwa na alịkawa o Aya mma ụmụrụ mmanụ ka yawa n'ala nkawa o nwanne mbede etiti ihe n'obi mmiri o anyara ụmụ nwoke nwee ihe hụrụ bụrụ ekwe na ọyọ ha ụmụ abalị ekwere ya ọnụ aya mma suhojele amara ebele n'ụgbọ aya mma.